I will tell you people, follow me, follow me, because we can't disagree. We are leading by example. Now, I'm going to cut this here. Ma went to ma dị oyibo ndị na-aga oyibo nakwa na-aga Igbo asụ Igbo asụ oyibo. Kẹta lóyìnbó, ebe ó ti rí ẹsẹ̀ ká, kẹta lóyìnbó. Kẹta lóyìnbó. Kẹta lóyìnbó. Kẹta lóyìnbó. Wẹ́rẹ́ wẹ́rẹ́. Ana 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 wẹ́rẹ́ wẹ́rẹ́. So ana m eji ohere a awara ji na-agwa ndị Igbo na oge eruole mgbe isi kara aka ga-apụta n'iro bịa bụrụ okwu, maka na anyị apụtala. Ndị Agbagala. Onye nnọchite aha Ambassador Professor George Obiozor na Rivers State tiri aka na-asị ka ọ gaa n'ihu n'aha Jizọs ka m kpatara Professor Obiozor ji ọrụ ya. Ana m agba ji a n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ebe na ebe. Ah. Ebe. Ndị Igbo, ekele m unu. Ebe na ebe. Ah, agwa tụ nsị kọ. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, gaa na azụ. Gaa na azụ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Masị, ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Igbo, kelee. Ebe na ebe nsogbu. Ka anyị ka anyị ka anyị nye maazị the chairman of this occasion Ebe na ebe nsogbu. ọwara anyị ji. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe nsogbu. Ah, agwa tụ nsị kọ. Ebe na ebe na ebe. Ya kọba ní ilé bá. Ilé ètò àwọn iná fún nígbà ọ̀nà àgọ́ gbogbo à ìkọ́bà tán. Àwọn olùkọ́ àti àgọ́ ẹ̀ ilé ètò àwọn. Chairman n'onwe ya.